ajibia ba. Ya lega this Benz ka onye ajibia. Obu moto. Na ka chu ka dot na ekpochicha na chu yo. Acho mi ihe. Cameraman metukene maka na oku no ba chief. Na ka dot na ekwosisi na chu onye ayibi. Obu moto bia ba dot na ekwue na okwu. Ọrụ ugbo ka nna arụ. Chief si na ya na alụ olu. Ige onye nchọgbo oge eriju afọ. Achọ m onye afọ ejugoro eju. Oh my God. Cameraman baka na oku no ba chief. Uju. Ndị Igbo si na okeke nwaanyị dị ntị njọ. Ije Ihunanya, my brother to get love is just no easy. Una fugo na true love she rike. Sister to get love is just no easy. Oh, what ya no can ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, oh, Ije Ihunanya. Ndị Igbo ekene m unu oyi. Ụmụ Igbo ekene m unu. Ụmụnne m, ife anyị nọ n'ime bụ Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nwa nọ na YouTube, Facebook, Instagram na TikTok. Ife anyị na-eweta bụ ụmụ nwoke na ụmụ nwanyị ndị na-avụrọ di ma ọ bụ ndị na-avụrọ nwunye. Vabịa n'Ije Ihunanya, va nweta di ma nwetakwa nwunye. Nya bụ onye ọbụla sonyela anyị gbakwalụ n'ijeve na YouTube anyị o Ichaka Studios. Unu sonyela anyị na ya. Onye ọbụla chọkwa alụnụ ka ọ kpọta anyị akpọta na anya n'ive onyonyo ịya avụ akala ekwentị anyị ịkpọrọ anyị aiza gị. Anyị edeelụ gị mbọsị ịya abịa eme gị njikọ ịbụrụ nwoke ejikọ gị na nwaanyị, ịbụrụ nwaanyị ejikọ gị na nwoke. Chetakwanụ, Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nozukwa n'ebe niile na social media. Dejeniri nne. Ndị be anyị, dejenio anyị abịakwa n'ọzọ n'Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Chetakwanụ na Ichaka Studios na-ewetela anyị ibe nwoke na nwaanyị toluola ọnụnụ di na-achọta di ma chọtakwa nwunye. Nwa agbọghọ m n'aka nri, kedu ava gị? Ojugo. Kedu onye ebe ị bụ? Abụ m onye Abagana. Abagana ebo tete. Kedu ụdịrị nwoke ị chọrọ? Achọrọ m nwoke chapụrụ achapụ. Nwoke so n'ogologo ọfụma. Jidenu the boy is good, mbụ ego nu. Na nchọnchọ. Ịghọtafụ. Achọrọ m nwoke dịtụ nwa chocolate. Achọkwa m dark. Ihe very dark man na enwere ihe gbasara m na ya. Nwoke dịtụ nwa chocolate color. Ịghọta. Then onye ebu ibu ọ ya dị slim. Ịmago ofu chịkọ ka nwoke si adịnụ. Ọ na-agakwa. Nna anyị ukwu nọ m n'aka ekpe, biko gwakana anyị ava gị nya na ụdịrị nwaanyị ị chọrọ. Afa m bụ Elias Ude Igbunekwu. Abụ m onye Adaba n'ụzọ 1 local government area nke Enugu steeti. Ọzọ ife mere mma
ụdị nwaanyị m chọrọ bụ achọrọ m micha ọnụ n'ụgụ ịma ihe ndị bekee na-akpọ egovin nwata na-agba mmiri achọrọkwa m ndị ga-abịa buru m no ndị ga-eno m mana achọrọ m nnọọ nwa chọrị ma ya bụ na nke ụtarị n'oge enwetu anụ burukwana nwa obere azụ ụka inekwa anya n'iru ya o burukwa iru ụka nke a dị mma ife kwuru ka a na-eme onyenwe ife kwuru ka a na-eme ọ ya amasịkwana m ma mmalụ unu nwa obele mbem unu gbaa anya n'ụdị ndị obodo unu nna anyị ukwu ịgbaala anyị ya na ụdịrị ndị adaba ji agba anọ m ya nke oji ugo olutukwu ogi ịgbakwa aka ndị obodo unu si agba ma unu agapụkwana agapụ nọ n'ibe unu mechikwa anya unu emechi o ka m gụkara n'oji ugo ka ọ gbaala anyị wajugo nwanya wajugo nwanya nwanyị makialibi ya wajugo na ngana esiri okwana onye kalili ya n'egwu ngana esiri okwana onye kalili ya n'egwu wee wajugo mma nwanyị ekilibe eje ọlụ ọ bụ n'iru ọ bụkwu n'azụ ihe niile zuru oke n'ala Israel ọ bụ nri nwa kwebugbu olu Manchester n'azụ ogene ọzọ ibe emele mma anyị abịakwanụ na nke gị ngwa na anọ m ya ọzọ ibe emele mma na daba ọdọgwu na-epe mpe ọzọ ibe emele mma odogwu ogene nwokene mmanwụ apụọ kpamkpam ọzọ ibe emele mma agị nwa aka onyenwe agwasịa ndị Imo anyị abịawozie kịta na unu na-abọ ya atụgharị unu vuo onwe unu amakwali na ene na nwa ya ma va ma ovu akwa ntiri anụ ovu unu tụgharịa ọ dịkwa unu mma ọ dị mma ọ gịnịkwa kedu ife ọzọ ị chọzila ịkpọ nkụ Uju saa nekwenu Oji Ugo TV isi na ịchọrọ onye bụ n'iru bukwa olu na mgbada tụghalịka na Oji Ugo tụghalịgodu rapụ okwu tụghalịa ogene nke nyere m ọnụ okwu ogene gbanyụ ogene nje Uju saa kedu obodo a ga-arụ akwa onye a ga-edina maka o nwere akwa ọ ga-edina ọ ghara ịgbaji ayọm bedini akwa igwe ụdịrị akwa osisi ụdị igwe ga-ebu onye a adọrọ 16mm o nwere ụdị igwe ga-ebu ya 16mm rọdụ eweli elụtalụ mba achọrọ m ọnwụ mana achọrọ m nke jakwụjakwụ wepụrụ m nke a nwatakịrị mara mma kwụla akwụla ọ mara mma ịmakwana ọ na-atụ m egwu ịne anya inenekweli ndị nwa ya nekele anya ọkwa sọpụlọ egwa ebe ogene ị ga-achọrọ m agwa gị ọ bụrụ nkere etu a nke ebuka maka na ọ bụrụ na nsị gị na m chọrọ ọnwụ ọ bụrụzie nke jakwụjakwụ achọrọ m ọnwụ ozugbo ihe m chọrọ bụ nwa obere nwa ọ sị gị na-egbu mmadụ onye anyị si na bed daa ọ dado m anwụgo m
maka bed kwakam ọdagwo Juju ihe abụrụ ife Ọdagbuo m. ife abụrụ dị ihe m respect from you. Mgbe m na-abịa Ichaka TV anwa m ka m si kwado. Nchọgodi chief ọbụla na m anwụ na-acha na m anwụnye anya. Nchọgodi chief ọnwụ ụdị chief a na-achọ oge Christmas. Ọ bụrụ nke na-anwụ obere ihe na-ewe m iwe. Ọkwa jọs obere ugwu nkwanyere gị. Kedu ihe okoko a na-akọdo akọ? Nwoke kwesịrị ọfụ n'ọfụ nkịta ọ na-anwa ihe na-achọ mpụ ma isi a na-eji eji. Ụdị mmadụ ọ dị na village ha. Ụdị mmadụ ọ dị na village akọ maka na mbere Ichaka na aka ewepụtakwuo m n'ihe na. Ụdị mmadụ ọ dị na village ha. Mba chọkwa m ị ga-akpasu m iwe. Nke ị na-anwụtalụ m ma anwụnye anya ebe anụ nwoke kedụ ka mụ na onye a esi eme ihe nwa Mediwo na-emeni. n'onwe ihe mụ na onye a emenwu biko Mediwo na-eme. onwe ihe mụ na onye a emenwu adịwere dị ịgba na Instablog mụ na onye a emenwu anything Chekwali oive unu na-abọ na-akọwa bụ na chifu ịvụrụ ya n'anya nyanwa abụkwuro gị n'anya. afụrụ m anya mana afụrụ m ya n'anya afụrụ m anya mana afụrụ m ya n'anya nchọgodi chief ọ bụghị ụdị nke a biko and agwa gị chief ji the boy is good n'anụ ụkwụ onye a ji bịa ebe a ihe a Legacy Benz ka onye a ji bịa ọ bụ moto na ka dọtụ na-ekpochicha na chuyu achọghị m ihe Cameraman metụkene maka n'ọkụ n'ọkpa chief. na ka dọtụ na-ekwosisi na chuyu onye a ibi ọ bụ moto bịa ebe a dọtụ a na-ekwu ya n'ụkwụ ọrụ ugbo ka m na-arụ Chief si na ya na-alụ ọrụ ugbo. onye nchọba oge eriju afọ achọghị m onye afọ ejugoro eju oh my god Cameraman baka n'ọkụ n'ọkpa chief. Uju ndị Igbo si na okeke nwaanyị dị ntị ọ bụ maka nke ana m anwụnye anya ịkpọkwụkwara m n'ụdị Ichaka ege kedu nke m n'ọrụ ugbo ka ọ na-alụ a na-agwa gị the boy is good ọ sị m ọrụ ugbo ka ọ na-alụ idesi m anya dị ka onye ya ọrụ ugbo na-ewetu butuo ife ọ na-ekwu chief bụ na ijiri ego n'ike adịkwu ozi gị mekenela anyị nwa obele ka anyị mara mee nekwa anya ike dị m maka onye na-arụ ọrụ ugbo na-eriju afọ o jes ọ dị ọ bụrụ mma ihe ndị bekee a na-aracha ụmụ ihe racharacha egbe na-ebu ọbụrụ iwere akpụ rijuo afọ ibuo ịrụ ọrụ ọfụma kịta ike ime ka tinye nwoke a fenti ya na nke bụ Ichaka wee gaa viral ka anyị gawa ọjụụ gị ịtala ahụhụ oke ụmụnne m ka o si na dị anyị ka nọkwa n'ije ịhụnanya nke Ichaka Studios na-eweta unu afụ ya na mmadụ na-abụọ nwa High Chief na Ojiugo TV si na va chọrọ onweve nya bụ na va ya agba ife ndị oyibo kpọrọ return match anyị ya achọlụ nna anyị ukwu bụ High Chief ọzọ ife emele mma anyị ya achọlụ ya ndị ụdịlị ndị ọ chọrọ anyị ya enweta ya maka na Ichaka Studios ka anyị nọ n'ime ya chọkwalụnụ Ojiugo TV nwa agbọghọ chief bụ chief kwụ akwụ ji the boy is good dị very important unu anụwo ya ụmụnne m unu anụwo ya na anyị agbalịba na abọ return unu aghọtagonu anyị agbaghalị egwu a udodi a na-esere okwu unu aghọtago onye akpali n'ụzọ ọcha akpa gị today echi kaba arụ kpaa mmadụ ndị be anyị ọkwani n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichaka Studios na-ewepụta n'isi njedebe bikoni sonyelụ na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nya ka unu ya akpọ wee tinye unu n'ive a na-eme unu bịa na Ichaka Studios chọta di ma chọtakwa nwunye deje niri nne na-esonyere na anyị na Ije Ihunanya nke Ichaka Studio na-ewetara anyị. Always stay tuned to our YouTube channel, Facebook and TikTok. We love you guys.